n'ụwa mama n'ọchị abụrụ ụtọ ọchị abụ ụtọ nụ ahịa n'ọchị abụ ụtọ onye ọbụla gem ntị n'onu ka nkọwalụ n'ife ndị gwu okwu a ife ndị si n'ọchị abụrụ ụtọ n'onwere ife ndị gwu nwa bụ okwu n'enu uwe nọ n'ime ya enwelu ndị ọmụ dị n'eziwo dị n'obi ọrọzi nne ka mụ na-ekwu ihe ka mụ na-akọwalụ unu ya bụ eze ndị ilo gị babazebo ya na amụsịlị gị amụ ike maka ya mara ya bụ onye n'ugbo twista nwa mama wulia ayeyeyeyeye ayeyeyeyeye owelu ndị gbara oyi gị n'ụwa mana mbebe ga-abụ oyi gị nụ bụ mgbe ife dị gị n'aka n'ugbo abịa solu gị nwale ebe abụ ọ bụ na ife abụ agụgọ n'ugbo onye ọbụla chọba wee anya ọrọzi nne ka mụ na-ekwuo mama n'ọchị obodo ụtọ selibe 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 nsewa selibe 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 ai mama mama egwu ka mụ na-etili chi mụ na mụ na mmadụ enwe n'ilo na bụ na ọ na-achọ mụ ga-agba aka na ọchọlụ bọọlụ ga-agba aka na o maka egwu mụ na-etili chi mewe a egwu mụ na ọbụ nataliti ọnataliti na bọdọgụ na bụ na bele bụ mụ ga-ebu onwe ya odogwu ya ka mụ na-agwa gị maka oju ọgụgụ nwanda nwakwụkwụ nwelu mbọmbọ ọsọ odogwu ya ka mụ na-ekwu dista mama sekwa ya tu n'ebi n'ogwugwa egwu ka mmalụ anya nụ odogwu egwu abụ ka mụ na-etiba ya ka mụ ji egwu mụ nne m ebebelu nne zugobelu nụ mana onwere ogbe ajụjụ na-ajụ nụ ya bụ ajụjụ na-ajụ ndị egwu ajụjụ na-ajụ ndị egwu ka ndị ọnụ kedu ife kpatalụ nne n'ụwa nụ na ndị egwu na-abụrụ ọnwa ebe n'anya ọrọzi nne aka mụ na jụọ kedu ife na-azọ ndị egwu ọgwụ isi ga-ezi eze ka na-azọ nụ ọkịka nna na-ezi ogwu mana o nwere ife mụ ga-eji unu ga njụọ unu amawa na na-azọ eze azọ onye chimele eze ga-abụ ebe mgbozi chukwu kelu mmadụ n'ụwa ma mmadụ okelibo ya bụ nụ onye chikele eze ga-eji n'ugbo mama na mana zọrọ eze azọ nụ olise mmemme eze mbulu n'egwu
ọbụna chukwu mere meze mambu ọrọzi nnaga m na-egwu ovive nna gwanụ ndị egwu asị m ọbụla isi nna bụlụ m ụwa maka nọdụdụ enwe dube ọrọzi nnaga m na-egwu obele nwa nọ na-egwula anya asị m mmadụ egwukwana m n'egwu a aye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  selibe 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 itesewa selibe ọjọ́ bụtụ n'elu ụwa mama nọtị abụrụ ụtọ mama nọtị abụrụ ụtọ aye ọjọ́ abụtọnụ ayeyeyeyeyeyeye I went to Legua. We gaba na Lagos. Lucy na Lagos State. We zute kwa mmadu. Maka asi na obu mmadu keje eje mba. Kedu onye anyị zutelu? Ya bụ Sir Ekenofo. Odogwu nwa n'ụmụ eze Anam. Ezi onye na-alụwo. Ezi onye gị na-alụwo. Ya bụ AKA Omeyi one from ụmụ Anam. Ekenofo daalụnụ. Omeyi one na Anam. Ụmụ Anam gozedenu. Gibu weza adị nta. Ezi oyi ni na luo. Gibu chairman nwanne dị namba. Na Lake Naja Lagos State. Gine make sure good weather for Anambra. Ya bụ Anambra n'oyi. Ndị nọ na Omeyi na-alụ ọlụ Omeyi. Omeyi na-alụ ọlụ Omeyi. Ọmụrụ nana m. Omeyi. N'ọmụ nwa ejeje mba. Omeyi. Ụmụze na mụ ga-esi eje. Anyị wee Legua wee na-ekene Provost nke nwanne dị namba Social Club of Nigeria na Lekki Aja na Lagos. Ya bụ Austin Mbanefo AKA nwata nwa na Guleru. Sir Austin Mbanefo daalụ. Odogwu ya Guleru daalụwo. Gị bụ Provost nwanne dị namba nke dị na Lagos State. Ebe ihe na-alụ ọlụ daalụ. Ọgwụ ịma na nwanne dị namba nwake nwa daalụwo. Na Guleru ka isi eje. Ezi oyi gị na-alụwo. I wee na-ekele Vice Chairman nwanne dị namba ya bụ Ifeanyi Ọnụama AKA Ịchaka na Ụmụeri Oke Ebo. N'elu
Ifeanyi Ọnụama gị bụ vice chairman nwanne dị na mba Ichekanu Umuleri Okebo ezi oyi nwanne dị na mba Enugu ezi oyi nwanne dị na mba Enugu Ichekangide alụ ọlụ Umuleri Kizedenu ezi oyi gị na oche buru ụtọ n'elu ụwa oche buru ụtọ n'elu ụwa oche bụ ụtọ nwanne dị na mba Social Club of Nigeria nke dị na Lekki Naija Lagos State anyị si unu ka ọ dịgodo oge ọzọ na emesịa na anyị ga-anọle in full details maka asị na nlotu n'obi ka nlarịa eji megwe nwanne kene ya bụ ezi nwanne m kedu onye na-egwu mmadụ anụ ya bụ Friday Edozuno aka composer nwa mama onye medo obodo m dalụ ebighị nwanne mmadụ abụrụ ya ebighị gị melụ bọọlụ odogwu na dugwu ga-agwụgwụ gị composer nwa mama odogwu na ego m na-elizi alati odogwu ọgwa gị melega ndụwa composer ego m elive galat ọrọzi gị meli odogwu oyi ebighị gị na-alụ ngị bụ ike ndị a odogwu oyi kenelu ụmụ mmọnde nwanne ya bụ papa Manda ebighị unu na-alụ n'alụ selibe nsewa selibe nsewa selibe nsewa selibe nsewa eji megwu onwe na-aga nụ egwu m na-aga ọfụma n'ugbo egwu m agawago obodo oyibo edebe m nọzi ife odogwu na egwu m nọzi na Benin Republic ọrọzi mmadụ ka anyị chọrọ jebe abụ kedu onye anyị na-egwu maka ya ka anyị lụsiri Benin Republic anyị zutelu mmadụ ebe ahụ mana kedu onye anyị zutelu ọ bụ Edwin Chidozie from Umudeze na Mmiata Anam ya bụ young boss gị bodogwu jelu Venechia ike na Benin ibu igwe supermarket na Asaba na traffic light young boss odogwu n'idego Venechia ike na Benin daluo igwe supermarket odogwu mmadụ kedu aga young boss ngị bụ ike na Benin daluo ike na Benin dalu ọrụ young boss odogwu young boss
kenelu mezi Olaku gị o ya bụ Mrs. Ukeria Edwin Chidozie Mama Chimamanda ezi oyi gị dalụnụ Young Boss Odogwu Welobi Young Boss Ogwoye Welobi na-akpata ego Odogwu Sensem anyị ka nọkwa na Benin Republic maka na obele nwa Edwin Chidozie ya bụ Young Boss ka dum na-akpaghalị na Benin Republic anyị wee jezie na nke Obi Samadu bụ eze ọfọma maka na ọ bụ mmadụ ka eji eje mba ya bụ Oga Boss aka Igwe na Ghana landlord na Ghana Samadu bụ eze ọfọma dalụ gị bụ Oga Boss Odogwu Igwe na Ghana Igwe Odogwu Oga Boss Igwe na Ghana Oga Boss Igwe ego bịa kene landlord na Ghana Igwe na Ghana ebighi na alụri Oga Boss Igwe na Ghana Odogwu n'iga dịka echi Oga Boss maka na-eji adagwu agwụ n'igwe nụ ma onye si na nga Odogwu n'ezie n'oge eji isi wee bulu maka ọbịala egbumugbo onwe ya bụrụ aja ọgwụ Odogwu Chukwu gozie gị na bi nọ ndị n'ọbụ ebele nne ebelu gị bigi n'ọbụ ebele mụ na ebelu gị Oga Boss Igwe na Ghana Oga Boss Igwe ego bịa kene Igwe na Ghana Oga Boss Igwe na Ghana Oga Boss Igwe ego bịa kene Young Boss ka dụkwa m na-agaghalịkwa na Benin anyị wee bata n'obi chairman ya bụ Sir Austin aka Oga Waza landlord na Lagos nenu Austin Odogwu onye mmịata obodo m ka ibu aka Oga Waza landlord na Lagos ezi oyi na Odogwu mmadụ kejeje mba ọrọzi mmadụ ga-eji ana Odogwu onye nwelu mmadụ ka onye nwere ego Odogwu ngị ka mụ na gwanụ ọ sị na onye nwelu gị ka onye nwere ego Oga Waza ka ị na-aza Odogwu Chukwu gozie gị na bi nọ ojije gị ga-abụ ego ọnịna gị ga-abụbu ego big anyị wee na-ekpelu gị ekpere wee na-asị na ife ama mmekwa gị o ife ga-eme gị ga-emezi osi dị n'ọfịfịa maka na onye si na gị bụ isi aka o dịrị bulu maka na ọ bịara egbugbu gbuo onwe ya ọ bụrụ ọkwa ajọ ọgwụ
Twista wa mama obele nwa no na-egwu lo na-egwu wele egwu a wee gabazie na Warri nụ kedu onye dum akpalụ na Warri ọ bụ obele nwa ka na-eto eto ya bụ nọnso iko nsọ big aka small boy with big God ka ịlụzuru na Warri nụ anyị zute Ngwesine Ezeomogo na Warri Ezeomogo na Warri Ngwesine big na alụọ umeze na munye kizi eje nu big Ngwesine Ezeomogo na Warri kedu maka Ngwesine manager ya bụ ikwu ego manager wa mama Ngwesine umeze na mu kizi eje nu ogwe mana weze adị nta ebigi na ibelu n'obigi egwegwa na ga igbala aka na wejile egwu a wejebezi obodo m nụ lusi obodo m na mmịata wee kwudo Chukwudi Akpe na bụ aka Ngwongwo Special dealers on all kinds of provisions and other things that support the betterment of house. Ngwongwo Special odogwu mmeto obodo mụ ka isi eje ngwongwo ebi gịnị malụ menalụ gị bụ papa Onyinye Chukwu ngwongwo na-egwu bịalụbe gị odogwu melo ya egwu iwe odogwu ga-agbaba egwu aka ajụjụ ka mụ na jụọ Ngwongwo Special kedu maka Oliakụ gị ya bụ mama Onyinye Chukwu Ngwongwo Special nwanne m mmadụ ga-eje aga ngwongwo owelu mmadụ ko ewelego wewelegwu a wee na-ekene nwanne m ya bụ Ikechukwu Augustine Kenu Ike ajụkọ m egwu a wee na-ekenekwa ezi nwanne m ọzọ na bụ Ichie Agwaọlụ Igwe ndị ọbịa 1 na India kenelu m ezi oyigo ya bụ onye achọ na mụ anekwe ọka aka aka authentic man na India daalụ Bombo crack like boy, man. Because I was born in California through the mafia. Please keep it over my side. Twista wa mama. Mama egu kamune tilichimu. Nezie no bibe malanya. Ejikwa megwa wele kene. Adudika iteji sinkafu Big Don ebigi ibike n'India egwu Twista wa mama bịakwalube gị kenelu mezi nwanne m nwoke
ya bụ Uchenna Kizito. Ayeye ndị lotelu ka ọ dịnụ, ndị nelotara ka ọ dị ọzọ ọzọ, na-emezie na anyị ga-abụ oche buru ụtọ n'elu ụwa, oche buru ụtọ n'elu ụwa, mama na ọjị abụrụ ụtọ ụna nselibe ọ bụkwa na Supernatural Studio ka anyị nọ, nke dị n'otu ọcha, because music is the spirit of life. Engineer Ojo, please play it for me. Oyo, egwu ka anyị na